Akwụkwọ Daniel isi nke 2. Ma n'afọ nke 2 nke ọbụbụeze nke Nebukadneza rọrọ nrọ dị iche iche. Mmụọ ya wee gbasasịa, nrọ ya wee gwụ n'anya ya. Eze wee sị ka a kpọọ ndị ode akwụkwọ dị nsọ na ndị dibịa na ndị mgbasị na ndị Kaldịa igosi eze nrọ ya niile. Ha wee bata guzo n'ihu eze. Eze wee sị ha, nrọ ka m rọworo. Mmụọ wee gbasasịa ịmara nrọ ahụ. Ndị Kaldịa wee sị eze n'asụsụ Siria, eze dị ndụ ruo mgbe ebighị ebi. Zere ndị ohu gị nrọ a. Isi ya ka anyị ga-akọkwa. Eze wee zaa sị ndị Kaldịa, okwu nke m siworo n'ọnụ m pụta na-eguzosi ike. A sị na unu emeghị ka m mara nrọ a n'isi ya, a ga-abọkasị unu. Ọ bụkwa ụlọ niile unu ka a ga-eme ebe ikpofu ahịhịa. Ma a sị na unu akọọ nrọ a n'isi ya, onyinye dị iche iche na ụgwọ ọrụ na nsọpụrụ ukwu ka unu ga-anata n'aka m. N'ihi nke a, kọọrọnụ m nrọ a n'isi ya. Ha zara nke ugboro abụọ sị, ka eze zere ndị ohu ya nrọ a, isi ya ka anyị ga-akọkwa. Eze zara sị, mụ onwe m amasịwo na mgbaaka unu onwe unu ga-azụchapụ, n'ihi na unu ahụwo na ọ na-eguzosi ike site n'ọnụ m bụ okwu a. Na a sị na unu emeghị ka m mara nrọ a, otu a ka iwu e nyere unu bụ. N'ihi na okwu ụgha ndị bibikwuru ebibi ka unu zubekọworo ikwu n'ihu m, ruo mgbe a ga-erugharị. N'ihi nke a, zere m nrọ a, wee mara na unu ga-akọrọ m isi ya. Ndị Kaldịa zara n'ihu eze sị, ọ dịghị onye ọbụla n'elu ụwa nke pụrụ ịkọ isiokwu eze, n'ihi na ọ dịghị eze ọbụla, maọbụ onye isi, maọbụ onye nwere ike n'ahụ mmadụ jụworo ode akwụkwọ dị nsọ ọbụla, maọbụ dibịa ọbụla, maọbụ onye Kaldịa ọbụla ajụjụ dị otu a. Ajụjụ a nke eze na-ajụ dị ike. Ọ dịghịkwa onye ọzọ nke ga-akọ ya n'ihu eze, ma ọ bụghị naanị chi anyị, ndị ebe obibi ha na-adịghị n'etiti anụ ahụ bụ mmadụ. N'ihi nke a, eze were iwe. Iwe ya wee dị ọkụ nke ukwuu. O wee sị ka eme ka ndị amamihe niile nke Babilọn laa n'iyi. Iwu ahụ wee pụta. E wee gaje igbu ndị ahụ maara ihe. Ha wee chọọ Daniel na ndị ibe ya ka e wee gbuo ha. Mgbe ahụ Daniel zaghachiri Ariok bụ onyeisi ndị ogbu nke eze, nke pụrụ igbu ndị amamihe nke Babilọn, okwu ndụmọdụ na ezi uche. Ọ zara sị Ariok bụ onye nke eze nke nwere ike n'ahụ mmadụ, n'ihi gịnị ka iwu a dị ọkụ ọkụ site n'ihu eze? Mgbe ahụ ihe Ariok mere ka Daniel mara okwu a. Daniel wee bata, kpeere eze ka o nye ya mgbe a kara aka, ka o wee kọrọ eze isi nrọ ahụ. Mgbe ahụ Daniel lara n'ụlọ ya, mee ka Hananaya na Mishael na Azaria bụ ndị ibe ya mara okwu ahụ, ka ha wee rịọ obi ebere niile n'aka Chineke nke eluigwe banyere ihe nzuzo ahụ, ka Daniel na ndị ibe ya wee ghara isoro ndị amamihe Babilọn fọdụrụ laa n'iyi. Mgbe ahụ Daniel ka e kpughere ihe nzuzo ahụ nye n'ọhụ nke abalị. Mgbe ahụ Daniel gọziri Chineke nke eluigwe. Daniel zara sị, ka aha nke Chineke bụrụ ihe a gọziri agọzi site na mgbe ebighị ebi ruo mgbe ebighị ebi, n'ihi na amamihe na ịdị ike nke ya ka ha bụ. Ọ bụ ya onwe ya na-agbanwe mgbe na mgbe a kara aka. Ọ na-ewezuga ndị eze, na-emekwa ka ndị eze bilie. Ọ na-enye ndị maara ihe amamihe ha. Ọ na-enyekwa ndị maara nghọta ihe ọmụma. Ya onwe ya na-ekpughe ihe niile dị omimi dịkwa nzuzo. Ọ mawo ihe dị n'ọchịchịrị, ihe na-ebikwa n'ebe ọ nọ. Gị Chineke nke nna m ha, ka mụ onwe m na-ekele na-ajakwa.
n'ihi na amamihe na ịdị ike ka ị nyeworo m. Ugbu a ka ị mewokwara ka m mara ihe anyị rịọrọ n'aka gị, n'ihi na okwu eze ka ị meworo ka anyị mara. N'ihi nke a, Daniel bakwuru Ariok, onye eze dụrụ onyeisi, ime ka ndị amamihe nke Babilọn laa n'iyi. O jere, ọ bụkwa otu a ka ọ sịrị ya, emeela ka ndị amamihe nke Babilọn laa n'iyi. Mee ka m bata guzo n'ihu eze. Ọ bụkwa isi nrọ ahụ ka m ga-akọrọ eze. Mgbe ahụ, Ariok were ọsọ mee ka Daniel bata n'ihu eze. Ọ bụkwa otu a ka ọ sịrị ya, achọpụtawo m otu nwoke n'ime ụmụ ndị Juda e mere ka ha jee biri n'ala ọzọ, onye ga-eme ka eze mara isi nrọ ahụ. Eze zara sị, Daniel, onye aha ya bụ Belteshaza, ọ ga-abụ na ị pụrụ ime ka m mara nrọ a nke m hụworo n'isi ya? Daniel zara n'ihu eze sị, ihe nzuzo nke eze jụrụ ndị maara ihe na ndị dibịa na ndị ode akwụkwọ dị nsọ na ndị na-eke eluigwe apụghị ịkọrọ eze ya. Ma Chineke dị, onye nọ n'eluigwe, nke na-ekpughe ihe nzuzo niile. O mewokwa ka eze bụ Nebukadneza mara ihe aghaghị ịdị n'ikpeazụ ụbọchị ndị a. Nrọ gị na ọhụ niile nke isi gị n'elu ihe ndina gị, nke a ka ọ bụ. Gị onwe gị eze, echiche gị niile rigotara n'uche gị n'elu ihe ndina gị. Ihe aghaghị ịdị mgbe nke a gasịrị. Onye ahụ nke na-ekpughe ihe nzuzo niile emewokwa ka ị mara ihe aghaghị ịdị. Ma mụ onwe m, ọ bụghị n'ihi amamihe ọbụla nke dị n'ime m karịa n'ihe ọbụla dị ndụ ka e kpugheworo ihe nzuzo a nye m. Kama, ọ bụ ka e wee mee ka eze mara isi ya. Ọ bụkwa ka ị wee mara echiche nke obi gị. Gị onwe gị eze nọ na-ahụ, ma lee, otu onyinyo mmadụ nke dị ukwuu, onyinyo a nke hiri nne, nke ibu maramara ya kachasị ihe niile, na-eguzo n'ihu gị. Ọ dị egwu n'ile ya anya. Onyinyo ahụ, isi ya bụ ezi ọlaedo, obi ya na ogwe aka ya abụọ bụ ọlaọcha, afọ ya na apata ụkwụ ya abụọ bụ ọla, ogwe ụkwụ ya abụọ bụ igwe, ụkwụ ya abụọ ụfọdụ n'ime ha bụ igwe, ma ụfọdụ n'ime ha bụ ụrọ. Ị nọ n'ahụ ruo mgbe a wapụtara otu nkume nke a na-ejighị aka waa. O wee tie onyinyo ahụ n'ụkwụ ya abụọ nke bụ igwe na ụrọ, tipịa ha. Mgbe ahụ ka etipịara igwe ahụ na ụrọ na ọla ahụ na ọlaọcha na ọlaedo ahụ n'otu. O wee dị ka igbogbo ọka sitere n'ebe nzọcha ọka nke mgbe okpomọkụ. Ifufe wee fechapụ ha, e wee ghara ịhụrụ ha ebe ọbụla. Nkume ahụ nke tipịara onyinyo ahụ wee ghọọ oke ugwu, jupụta ụwa nke a niile. Nke a bụ nrọ ahụ. Isi ya ka anyị ga-akọkwa n'ihu eze. Gị onwe gị eze, bụ eze ndị eze, onye Chineke nke eluigwe nyeworo alaeze a na akụ a na ike a na ebube a. Ọzọ, n'ebe ọbụla ụmụ nke mmadụ dị, anụ ọhịa na anụ ufe nke eluigwe ka o nyeworo n'aka gị, mee ka ị nwee ike n'ahụ ha niile. Gị onwe gị bụ isi ọlaedo ahụ. Ma n'ọnọdụ gị ka alaeze ọzọ ga-ebili, nke ga-adị ala karịa gị, na alaeze ọzọ nke mere ha atọ, nke bụ ọla, nke ga-enwe ike n'ahụ ụwa nke a niile. Ma alaeze nke anọ ga-adị ike ka igwe, n'ihi na igwe na-etipịakwa ihe niile. Na dịka igwe nke na-etijisi ihe ndị a niile, otu a ka ọ ga-etipịa tijisịa.
ma ebe ị hụrụ ụkwụ ya abụọ na mkpịsị ụkwụ ya niile, na ụfọdụ n'ime ha bụ ụrọ okpu-ite, ma ụfọdụ n'ime ha bụ igwe. Alaeze ekewara ekewa ka ọ ga-abụ, ma nguzosi ike ụfọdụ nke igwe ahụ aghaghị ịdị n'ime ya, n'ihi na ịhụrụ igwe ahụ na-agwakọtara ya n'ụrọ apịtị, ma mkpịsị ụkwụ niile nke ụkwụ ya abụọ, ụfọdụ n'ime ha bụ igwe, ma ụfọdụ n'ime ha bụ ụrọ. Otu a ka ụfọdụ n'ime akụkụ alaeze ahụ ga-adị ike, ma ụfọdụ n'ime ha ga-abụ ihe na-adịghị ike ntiwa. Ma ebe ị hụrụ igwe ahụ na-agwakọtara ya n'ụrọ apịtị, ha ga na-eji mkpụrụ ndị ọzọ gwakọta onwe ha, ma ha agaghị adị na-arapara n'ahụ ibe ha n'otu n'otu, ọbụla otu igwe na ụrọ na-adịghị agwakọta. Ma n'ụbọchị ha, bụ eze ndị a, ka Chineke nke eluigwe ga-eme ka otu alaeze bilie, nke agaghị emebi emebi ruo mgbe ebighị ebi. Ọ bụkwa ọbụbụeze ya ka na-agaghị arapụrụ ndị ọzọ. Ọ ga-etipịa alaeze ndị a niile, mee ka ha gwụsịa, ma ya onwe ya ga-eguzosi ike ruo mgbe ebighị ebi. N'ihi na ị hụrụ na a wapụtara otu nkume n'ugwu ahụ nke a na-ejighị aka waa, na o tipịara igwe ahụ na ọla ahụ na ụrọ ahụ, na ọlaọcha ahụ na ọlaedo ahụ. Chineke dị ukwuu emewo ka eze mara ihe aghaghị ịdị mgbe nke a gasịrị. Nrọ a na-eguzosikwa ike. Ọ bụkwa ihe kwesịrị ntụkwasị obi ka akụkọ isi ha bụ. Mgbe ahụ ka eze bụ Nebukadneza ji daa kpuo ihu ya n'ala. Ọ bụkwa Daniel ka ọ kpọrọ isi ala nye, sị ka a wụsịrị ya onyinye ịnata ihu ọma na ihe isi ụtọ dị iche iche. Eze zara Daniel sị, n'eziokwu, Chineke unu bụ Chineke nke chi niile, na onye nwe ndị eze, na onye na-ekpughe ihe nzuzo niile. Ebe ị pụrụ ikpughe ihe nzuzo a? Mgbe ahụ eze mere ka Daniel dị ukwuu. Ọ dịkwa ọtụtụ onyinye dị ukwuu ka o nyere ya. O mekwara ya ka ọ bụrụ onye na-achị ala ahụ niile a na-achị achị, bụ Babilọn, onyeisi ndị nọchiri anya eze na-eche ndị amamihe niile nke Babilọn. Daniel wee rịọ eze, o wee doo Shedrak na Mishak na Abednego, ndị isi ọrụ nke ala ahụ a na-achị achị, bụ Babilọn. Ma Daniel nọ n'ọnụ ụzọ ámá eze.